sense, yo. Far up again, mama, so elegance. No time for kitchen. Nina Bama. Ibu fufe puata. Ibabamba feme kwaza. Anyhow, fire janata kolobo. Kamaru wasobo. Nina Bama. Umada kwenu. Yeah. Umada kwenu. Yeah. Umada kwezono. Umada kede kwa mu. No. Unumam. Liz. Ugwaneke. Pafam. Na nwunye di m ga-apụ ugwu aneke. Anyị na-agbakọrọ aka ọnụ wee butere unu mmanya. Sika unu wee tụpụ akpịrị. Ka akpịrị na-eju unu oyi mgbe anyị na-eme nzukọ anyị nke taata. Ka anyị were ohere agwa unu na anyị na-ababagokwa politiks o. Nwa bọbịa ga-eli onye isi ụmụada abọ anyị agaghị aṅụ mmanya maka na gịnị mere? Gịnị mere na ama aṅụ mmanya ka emere ime anabata ka aṅụ mmanya? Ọ nke gị? Ọ naanị gị nwe ya? ọ kwụsịrị je nọrọ anị. Enwere m ike ịnọrọ anị. Mmanya anụ wee bupụta gị n'afọ ụmụada. Anyị bụ ụmụada, anyị ga-anwụrịrị ya. Ụmụada ọkụ ya nị. A ga-anwụ ya. Mechie ọnụ. Ọ bụ na ịmara ihe ị ga-ekwu. Onwe ya dị ka mechie ọ bụ na ịmara ihe ị ga-ekwu je nọrọ anị. Ọkụ ịfụrụ mmanya ọgwụ onye ga-aghị ebe a. Ọ ada na-eke na-ekwu. Edelu m akwụkwọ wee gbaa ụmụ nwaanyị a na-aba akwụkwọ. Onweghị ihe unu kwuru aka atụ n'ihe o wetara anyị mmanya. Anyị ji mmanya eme gịnị? Unu chọrọ ịgụta ọya nnu ka ọ bụ ọya shuga. Anyị adịghị mmiri nwere. Na-esi ihe ị na-ekwu. Asị nke mba iwu onye ịgwa ihe anyị ga-eme Chineke onye ka ewu maka anyị nwere onwe gị tinye na otu ndị President General ọtụtụ gị ka na ị ga-agwa ihe anyị ga-eme iwu onye ga-agwa ihe anyị ga-eme asị nke mba nwata nwaanyị asị nke ị na-ajọ politiks ihe ọ sọkwara unu sowe ha na anyị achọghị ịma maka ma anyị ga-aṅụ mmanya biko na ozugonu were unu nwayọ unu ghọtakena anyị ọkwanụ maka ugwu anyị nwere n'ebe unu nọ ka anyị ji buru mmanya abịa sị ka anyị nye unu jiri obiọma ṅụọ mmanya biko ka udo chianụ biko ọ bụrụ na isi na ịbụ nwaanyị echi niile n'elekere nke 10 chelụ m n'ugwu Amaoji ka ntinye gị gbogbo na a na-esi n'ụlọ mara mma wee pụọ na ama akụrụ wee ma hụnụ aka ada na kejijila anyị na be di anyị anyị ada aṅụ mmiri ekobe iko mana nsogbu adịghị ọ bụrụ na ya nwe ji aka efufute onwe ya n'ihu ụmụada ibe ebegokwa onwe ya mana ihe m na-asị unu bụ ọkwa na ịhụnanya ba ji vute mmanya ka unu soro anyị ṅụrịa na ya abago politiks hafụ na etere ụgba etere azụ na-enu mmanya ṅụọ unu aga aṅụkwu ya n'anya pụ onye a mmeri gị masị m n'ahụ nwakwa onye a mmeri m ga-egbu ya kịta ị naghị atụ m egwu otu aha iwepụ na-eche m maka ọgụ ihe aka gị biko kedu otu iche n'ịra ihe aka gịnị tụ ga-egwu imekwa gị na-eme ihe nke fi na-achọ igwe efi ọsọ nya imekwa onwe gị anya ọ maka otu ịra ihe a bụrụ imaka ihe bụ kpọf ibu kobo buru n'ego mmetụ gị aka nwarịkọ ya ebe Onacha iwago. Acha mago. Acha mago. Okikiam. Abo kwa so ki tate, ana tofana. Ai, akuko befu. Eku mi eku. Komia. Komia po. Komia. Yo biko. Ima yo biko.
Biko. Nya Jakota. Ozugo. Rapio me wo. Ya je wo lo. Ndara na. Ona. Akwa sandu. Jide. Ona. Ebe kono. Mba. Nana. Ebe abune to banya. Nja ona. Ebe chidi. Biaba. Oh, let's go. Dana. Tata kanje bu. Na go sebulan. Osigi sebulan. Mba, jaman biko. Siamo ami biko. Ole ihe mere ijiri lụsa enyi nwaanyị ụka maka ọgụ ole mgbe i bidoro wuru nkịta ara ana m ajụ gị na-echi ọgbọ ole ka na-echigbudu iwu kiliwi Grace na ole mgbe iji nkịta ara nwa ka ị kpọrọ nkịta ara ị ga-akwụsị nkịta ara Bia Polonia. O nwere ife dị n'ụlọ mmadụ ga-eri. Mụọ ka ị na-ama sọsọ n'isi. Mụọ ka ị na-ama lọsọ shee. Ajụọ gị ọzọ. O nwere onye dị n'ụlọ mmadụ ya eri. Anyị aka gaa n'obodo ọzọ. Onye mkpesa ike ọgwụgwụ. Onye mkpesa. O, inwezi ụmụnna. Ichefugo ụmụnna. Jee kpesaba n'ụnụ. Ka ike ọgwụgwụ. Ike gwunu ga-egwa m nụ. Kunye fa sonye ya baje chọrọ m ife mmeri na-akọ eri. Mụnwa ya n'ụlọ ọzọ. Mụnwa ka ị na-akpọ onye mkpesa. Biko, na-eri. Na-eri rie nri. Rie! Onye mkpesa. Ifere megbuo owu. Onye mkpesa. Ya wegbuo owu. Onye mkpesa. Nne m. Keke ime. Nke na-eme ke nke ọ na-agbaziri egwu. Nne onye aṅụrụma. Nke a nwere nsogbu. Ifu good news nwee kịta. Ọnụ ka ọ na ntị m ghere oghe. Ọ bụrụ onye ka m meji wee cheze onye ala na-akpọ nne yi ka ọ kwe ndie ifuru. Kedu ife mee nne m? Ka mma ma m ga-ekopụ. A na-ekwu na nna eko nkozie fanya kopụzie ekopụ. Mebe eme odo ha anya na nna eme. Bịa. Ọkpọtụa. Nke na-eme. Akpọtụgo. Gwa m okwu. Ome. Jizzy
Jesus niile ne yo komba Jesus niile ne oh Jesus niile ne yo komba kapima niile ne Jesus niile ne yo komba Jesus niile ne oh Jesus niile ne yo komba kapima niile ne ọnọdụ ugo kedu ka unu si nọdụ nsogbu adịghara na imi adọrọ nsọ mma mana ya na-anwa na onye buchi si na mmadụ ka a na-aya ọ dị nke mmele biko nye m kii moto anyị kii ụgbọala m kii moto anyị moto mụ na dị kii ya biko nye m ihe a biko ọ dị ka ịchọ ka anụ ọgụ tupu inye m ya nye m kii Apolonia odo mụ na anyị na-aba anya na ịmara anya moto kedu ife iji kii ụgbọala eme amụtago m otu esi anya moto amụtago m otu esi anya moto ya ajụkwana m mgbe m mụrụ ya ihe m na-ekwu okwu ya bụ nye m kii ị na-agbalịrị m taịm nye m kii ka nsị ebe a pụọ ọ dị mma kedu ụgbọala nke ịchọ nke nnukwu nunu ụgbọala nke ukwu na ịchọ ka ibiri m nke obere ị mazịkwa na apụ nwa apụ nwaanyị na-eme eme egobe anya biko nye m nke nnukwu ka m chọrọ mmapụta n'iru ọgụ na-afụ nwaanyị na-afụ ụgbọ uru bịa nna m onye n'osi na ọkụkọ pụta ụlọ ụtụtụ chụba ya ọsọ gị gbaba maka na ị marụ ma opula eze n'abalị epugo m eze ihe a bụ abalị emezi ijekwa nna gị nwụrụ anwụ na epugo m eze n'abalị nye m kii ka nsị ebe a pụọ nye m kii ọ dị ka ị mara na a na-eche m eche dị mma Apolonia ije na palọ ị na-anya na tebụl ị ga-afụ ugozi moto bulu jebe ọ kakwalụ gị mma ị na-azọ ọkwa moto mụ na gị tara emezi na ayọ gị biko bifo gị ibule moto gị malụ na onye emegwara ife mee onwe ya ji were mkpọmkpọ ite na-esi nri ka abụọ izu ọkụ ife okwu hello ọ m bịa n'ụlọ ka ọ ka ifo ebe a okay ha na abịa kịta I love you too thank you good morning. Ela kofuma. Emi sikangio. Fa shopi wapun kanka akakole. Akakole. Apolonia nya no lugo no dia. Ina nesizi no onwe nke kai ma we bulu ka ibulu umunnu no mfemfe, umukpana mfemfe, umwanyi na adira no na dia chodi. Na mo de fefe. Gi we de fe. E de fe.
Oni de fe. Oh, he for can nefen. Oh, it's all in nefen no de. In nefen. Would you open each other and ya? Apollonia. Neponi na one no na nyuranyu na berebe when you back bana. A good in a water with aka no is lumbe na ni anya no ga bu mmadu aka kosisi ya aka ya poi o mu de fa no idi enulu onye ina anu onye ina anu oyi uche gị gwa gị na anu mgbe mụ na gị gba akwụkwọ n'iru ụkọchukwu onwe onye asị na ọ ga na adị uche onwe onye asị na ọ ga na chiche ka ngwa gị ọ dị nke mere gị nwa na ndị otu gị nwoke ndị ọzọ nọ n'iro chalụ na unu ga-eju ụmụ nwaanyị na-eficha ana ịmajikwa mficha ana enwe dị nwoke ga-eji mficha ana iwe adị awa nwaanyị ọbụla nwere right nya enwere m right ihe m chọrọ ime ka m ga-eme ọ bụ na ịmarọ ụdị ọbụla ịchọ enye gị anyekwa gị n'uju m ga-agbafuru gị ị na-eme ọ ihe ịchọ ka nne ihe ịchọ ihe ọbụla ịchọ nye gị fuck you fuck gịnị ọsọ fuck me hey onka ka akụzili bịa Apollonia ihe akọwalụ m ife nke apụta bịa ma nke kọwalụ m ife nke apụta Eliza kebisi kemgbe abala fe nara ha n'ụlọ a kebisi n'ike nwa sọ nwa ọ dị ka ọpụpụ ampụ emetaka gị nnọọ n'arụ ana m ajụ kebisi kemgbe abala atọ ị nara ha n'ụlọ a gị ọ dị ka ọpụpụ emetụgo m n'arụ ka ị na-etiri mkpu ka agụ ibudo agụ ị na-agbọ wo ọ gịnị dị ọ ka agbafuolu gị ka ọ gịnị n'anya ọmụnwa ọ bụ na iwere nwayọ jụọ m ebe m si nkọwalụ gị kwuo n'okwu ka dị mkpa Eliza ana m ajụ isi ọ bụ gị nwa mma mụ na ya bibu n'ụlọ a ka o nwere onye ọbịa ọzọ m na-afụzi mụ na ya bi ebe a ọ ka bụkwa mụnwa bụ Liz aka Swagger ọ mụ bụ ofu nwaanyị a mechago chọpụta ihe mbụ ọ pụrụ iche Chineke tinye n'ime m ji wee bụrụ ihe mpụta nwaanyị a ịchọ ka ọ nwụọ n'oge erughị eru mana Chineke sị gị mba ị nwechago na aṅụrị ụwa gị na-asọ gị ihe ọ bụla m na-eme taa gị nwaduba m n'ime ya di mama kekwa n'ebe ị ga kemgbe ofu ọnwa inyere di m na ụmụaka bechụọ n'ụlọ na-ere di a ka onye na-akpọ di gị ọma ịnwa nwa mmepe ọnụ ọzọ jụọ ma jụ nti egwugwu tijachara eze ha gị na-enye gị nsogbu ị ga nwere ume ji ajụmajụ ọzọ zụzụpụrụ ụzọ ma aba n'ime ụlọ m ọ gị na-eme ọgbagbukwuo ya ebe a anụmanụ anụkwanụ m dị ugbo onwe m na-adị nke a bụ ofu n'ime ọtụtụ arụrụmanụ ịlụkwasị m ịkpa asị niile mmegbu na mbietọ niile ibietọrọ m gị nwa jụọ ọnụ ga-akwe Chineke nkwa na ị ga-afụ m n'anya ma ọ dị mma ma ọ dị njọ mana nrịa mana arụ ike ọ bụla dị ụmụ m nwanne gị nwoke akara gị mmanụ mana ka m gwazie gị nke mere nke bụ eziokwu m ga-enwe aṅụrị kịta ka ụwa m ga-ebido sọbazi m ụsọ ebe arụrụmanụ niile ịlụsa m ihe niile bụ ihe imekọbara m ga na-achụ gị chụba ha
Nwayọma fọrọ n'anya nke ukwuu. Nke anyị si ka ị bịakwute n'abalị ya ọnụkwa ka atụ egburu okarafụ egbuo atụ. Ya bụ na m ekwesịrị ịnọ na bedrum dị ma onye na-achọ ikwu. Dekwu nke mbakwụ blọọgwụ ole nwekwife mee nne m uru m ọrụ m na anyị nwe onye akpatakwanụ nji mgbe ị na-ekwu okwu ka enye bedrum nke ihe nsị mba chaa maka ifegide na-agba n'ụdị a bụ ụdị na-atọkanarị ọ ka mma ntu a mefere afọ na-anụkwazị ụmụ isisi onye be ma ọ ga-ebodo ibe nke nne m nọ iwepụsịkwa m aka ngwa ya agwa iwepụsịkwa m nekwa agba ya aba ka nke onye nwaanyị eji ụlọ atọ elu ọnwụ na-arapụda isi aka agbụrụ na ndụ n'onwe ya gawajudo ogiri na ụdị na-aba si na ya ma nke ka mgbe ama gwadokwa nwe ma na gị bụ egwu eji na ka anyị gara agaba bịa jide mgba gị akazina maka ọbụla alụ ka ịta nna alụ ka ijizi aka bịa nụrụ bịa taba alụ nwa bịa taba alụ nwa Stella, omume mama m ezigbo igwe na-ewe m n'egodu ma ọ ma emu nne m ọma omume ya chenjiko o chenjisigo ọ dị emezi ka ezigbo nne ọma ọ bụ aga m akpọ ụmụnne m nna Emeka nwa dị n'obi mkpọ Nkechi m ga-agwafe ife niile ọ na-eme ma akpọfa ka m gwafe ife niile ọ na-eme ihe nke agbara ọzọ aka nna ife agwụkwa m ike nchọta ike gwụ m nnọọ ka ụmụ nwaanyị na-agba si eme ofu ụdị omume ọ dị kafa agbala izu ka plan ya plan mana ife nna agwakwa gị ụdị akshọn ọbụla ụdị ife ọbụla ị ga-eme na-akpọ ụmụ nwanne gị ma ire akpọ ka ma akwa ka isi eme ka ị ghara imebi ife ịma na ife ahụ okwu ezinụlọ ka ị mara ka isi etinye ọnụ mara ka isi eme enugo ịmago mana ofu ihe ma bụ na onwe ife niile ife onwe ife na-enye ha nsogbu na mkpụrụ obi onwe ihe na-atọ ha ilu na mkpụrụ obi mee ha ji akpa ụdị agwa ha na-akpa ọ bụrụ obere ife mana ihe m na-agwa gị dịka nwanne m nwaanyị ndụmọdụ m na-adụ gị bụ na ị ga-agwakwa ma ọ na-eke ka ọ kwụsị ị na-eti nna gị ihe ya bụ ihe adịrọ mma ọ na-eli m nne n'afọ mma agwa ya nnọọ ka isi kwu mana ka m jụkwa gị mgbe anwa daa dị gị na deeti ma ọ ma ịga ife ọ na-erikwa gị nri na mkpụrụ obi ka ọ maka na ị na-eme na nwoke bụ nwoke ihe onwere unu ada adị wrong you are always right nke ọ bụla unu ma ede mma nwere unu ada emejọ ketịnya ka o ji erizi gị na nri na mkpụrụ obi eburu ọzọ onye ọzọ dịka ebu ukwu nkọ nwanne m ewekwa n'iwe ọ bụrụ otu a ka isi wee ghọta ya ihe m na-ekwu bụ na abụkwana m nwoke mana mma ntị nwunye m ihe ọ ntịkwana nwunye m ihe nsikwa ya na m lọvụ ya dịrị ọnụ mma ewe n'iwe nke ka m kwelu ka m wele ụjọ kwelu ka m wele egwu kwelu ngwanụ ka maka nna m Nnamdị ya arụ dị ya nnọọ unu bụ ụmụ nwoke bụ ofe ihe unu bụ ofe ihe nwere nke dị iche
telling me what I know. I'm traveling all over the world to chill. I've never seen a girl like this before. You're killing me slow, and the dance they do too sweet. Gonna go Tobado, sexy lady Tobado. This kind of dance they do as well. Which kind of dance you they do for me as well? Ha, see, which kind of dance you they do? Say this kind of dance they do like say you they juju. Say this kind of dance they do like say you they make me mad oh. Say this kind of dance they do like say you they make me crazy oh. Say me what dance they do as well. Say this kind of dance they do for make me crazy as well. Say this kind of dance they do they make my crazy as well. Apolonia nnem nwanne m ọ ka iso no chai asị ka ndị afọ gị ihe ahụ egwu ama okwu ya mbọsị ya asị ka m wetara gị anyị mana IBC oyi otego ihe ọbụla na-eme gị na-eme m so ewetara m gị 10,000 here no takere da ọgakwa n'izula m nene tana manzuru gị 50 nye m ụlọ echi ka nye gị cheki n'ụtụtụ ụlọ ejila ma chọrọ ihe cheki ndị ahụ nsogbu ahụ aga m ama na eji ama ejele m gọzọ m ga-ebi akwanụ okwe na ihe m gwara gị cha ime na ihe ị ga-eme na gbagharịa chọọ ndị ọzọ ga-enyekwuru gị ofu ihe nchi ịgwa gị bụ ifugo otu nsisi na be m were ga wetara gị mgbe m ga-anaghị gị akịta anyị esebe okwu ashigba ọwụmụ m apụlụ nne m ọwụmụ nna enyi ọwụmụ nna Chineke a ga-ekweshi ego dọla ma gị nna ka ime na apụlụ na bebi nne m erekwa hot o na-etinye nwanne gị align mapụtanụ n'iru ọgụ ka ife ihe a na-eme nọ klọb a na-agba klọb 24 ihe oji afọ asụlụgazi ihe ga na-afọ no problem nwe m nsogbu eji nwayọ ekwu ya ilu efe ụmụaka na-eme ndị na-agbapụ na-agbabata eziokwu kash eke mmiri ego ji afọ ya kwa ụmụaka na-eje abata na-emekasị ego agbamesokwu ka nwanne ụdị a ka a na-achọ n'ụlọ ụdị a ka a na-ete chikwa gị anya Ne, batara. Oye gị. Ole ko ise. Mo ya choga wo 50,000. Eche onwe ego na shade malage. Ihere eme. Onwe de ke hona aga na ajuga so we iwe ego shade malage. Ji wa na etigbo na ihe meganisi. Ha. Hai. Biko. Abali abụọ achọ m ihe ego abag. Abali abụọ biko obiaria. Abali abụọ. Yes.
Ọ dị mma. Echi ejine. Ụka akpara be jikwa isi ekwe ya abalị abụọ. Oh, anụla m anụla. Oke gbaghachi ụka arị nkwa ma abalị abụọ. Eleghị. Ọkwa abalị abụọ. Menye gị ego gị. Ụka agwụla. Ihe ọzọ dị m. O nwere ọzọ shema agba gị. Oleghị mere. Ọnọdụ anya. Ị gakwa ịchọ ihe ị ga-ime ịgbanwee ya. Ọrịla aha ike agwụla m. Oleghị mega. Gwa m isi ụkwụ ugbu a. Ejila m ihe mega m ga na-eje ebigharịga ego. Ebigharịga ego enwe ihe na-eme ihere. Nnabi ego m ewere nye di m. Eji eme ya eme. Ọ bụrụ na a na-aga ebigharịga ego nye gị. Nke m bitere nye gị ole ihe o mee? Ihu di m. Ohi kwesịrị ime. Ugbu a ka ịgba m ụdị gị. Ihu di m, yes. Biko ji makwala abụọ. Abalị abụọ. Ụka akpara agbajikwa isi ekwe ya o. Echi ejina. Nnamdi, biko anụgo m ihe i kwuru maka Stella nwa m. Obi dị m nnọọ ụtọ kama na ihe m na-ajụ bụ ya bụrụkwa na otu anọ nwee dị n'elu arụ ka obi gị dị. Ya bụkwa na ịfụnanya ị na-ekwu okwu ya na o si gị n'obi. Mama, inwe nsogbu n'aka nwa gị Stella laikiri m ya ọfụma. Alọvụrụ m ya. Anaghị m alụkwa m ya. Ọ my millennium love. Mama, my millennium creation. Nke a atọzie m iche. Millennium creation. Biko, ya bụrụkwa gị eziokwu. Ka ọ gharakwa ịbụ olu echi gbanwee tigbube nwa m. Mesobia ka a ga-asị na oru ka ọ bụ. Imagine na nwoke ọbụla na-akụ nwaanyị ihe hicha adịghị ya mma. Alọvụrụ m Stella ọnwa gị. Aga m alụ Stella lụzie ya ọfụma. Thank you, ma. Ọ dị mma, Nnamdi. Anyị anụghị ife igwu. Na-ekwekwazi ngwa na obi dị anyị ọcha ịnabata anyị n'ezinụlọ. Ịnụghị ife nne Stella kọwatara. No. Esisi go kwano munne. Nna. Na nweta kwa nwa. Maka gị nwa. Ka anyị gazie na dining garden. Yeah. Text nwa nke a magbuo onwe ya. Ọ gbaka n'isi. Ọ dị nnukwu ọma na maka ya ka m na-eche kemgbe. Obi adịgo m mma. Ka m jezie n'jerie nke bụ nne matakịrị. Nke dukwanụ mmiri dị ọ dịkwa na mma. Mmiri ọ mụkwara m. Ọ nweghị moto ka m jere bịa. Laa m agwago mmiri aga akwụsị ịbịakwa ihe m chọrọ ịbịakwago. Ihe m bịara nkwuru bịa dị serious. Mama dịkwa na mma biko nke ihu gị dị ụta. Achọghị m ka ị lụọ Stella. Achọghịzi m ka ị lụọ Stella. Ị na-anụ ya? Ha! Nke ele ihe butekwere nke mma. Family ha dị bad. Ha jọrọ njọ. Mma ya wụ Apolobia wụ otu ọkpọ. Ọ na-alụso onye ọbụla ọgụ. Ịbụrụ ọ ga-alụsa enyi nwaanyị wụ ụka maka ọgụ. So ọ gwala nnọọ ihe mere iji chọọ ka m hapụ ịlụ Stella. Maka mama ya lụrụ ọgụ. Chịrịkwa m agwa gị mama. Ịhụrụ Stella ị na-ekwu okwu ya. Stella ka ụmụ gị ndị nke nwaanyị mma, ụmụnne m ndị nke nwaanyị. Stella ka wu virgin mama. Nwa ka gụcha mahadum. Rụkwa virgin rutu n'ụbọchị taa. Ke ụmụ nwaanyị ole dị ka Stella? Gbakene m, ụmụ nwaanyị ole ma ama ugbu a dị ka Stella? Chinwene,
bịa ihe ọwụ mkparị Nnamdị. Mama, ọ nwe mkparị m nye gị. Ebutekwala ihe gbasara ụmụ nwaanyị na my marriage. Hapụ mụ na Stella. Biko, ayọ ka m na yọkwa gị. Nke ahụ nke ịlụkwa Stella gị mara shema awụ gị Grace. Mama, echebu ka m na ịdị serious. Mana ahụla m n'ihu gị ihe ọcha nọ dị ịdị serious na ihe na-agba m. Mama, mana cheka ngwa gị. Ọsọ nwa ya ụwa ọbara. Mmiri wụrụ ọkụ, ala gbọwa. Onweghị ga-eme ma hapụ ịlụ Stella. Onweghị ihe ga-eme ma hapụ ịlụ Stella. Ahụrụ m na ị chọrọ agha. Etu ọ bụ na ị chọrọ agha. Agha ahụ aga m enye gị ya. Mama, ya ọ bụ ugbu a. Ma gị ga-ahụ na ugbu a. Mama, ị mara m aka ntị. Amara m gị aka ntị, gị bịa ọzọ ma gbakwa gị aka ntị ọzọ. Mama, m ga-alụrụ Stella. Ụta nsukwa ya ka ọ ga-adị. Lekwa anya. Ịhụ nwaanyị chọrọ ka m lụọ. Aga m alụ ya. na-alọgharị ka eke ọgba na-amụrụ onye ị na-eshi ọgba na nlọ ata ngị ụta dọbalụ ngị oche dịka nna ife na anọ nụrụ wee bịa na-agwụ ụra. Kasidi, makwa m lara ụlọ ka m gaa hụ nwanne mpa m nke tọtara mpa m na-akọwara ya maka nwaanyị m chọrọ ịlụ. Mama apụta were aka ntị zụzụọ m na ntị. Mma gị zụzụ ịhụ ihe o mere m si na gị mekwenu na m na-agba gị ya okwu na m na-akparị ya akparị. Ị maghị ihe m na-agabiga eziokwu. Nna m ya ọ bụ okwu na gị mkpara agadi nwoke nọ n'ụlọ ele ihe ọ ga-ekwu. Ọ sị m na ọnwụ na nwaanyị ahụ m chọrọ ịlụ na ọnwụ na ọ ga-enye m obi ụtọ na m lụọ ya. ịgwa gị eziokwu agadi nwoke ama ihe o nwere n'uche na agadi nwoke ka jiri ya nwayọọ emecha ọ ga-adị mma. Chichi gwara m ya sị unu jiri na nwayọọ na emecha na ịdọ ga-emecha jụọ oyi ọ ga-emecha dị mma. Ebe ọ bụ na Stella ga-eme gị obi ọma akwụ gị n'azụ. Nsogbu adị eji m nnọọ nwayọọ. Achọrọ m ikele gị nnọọ yubinde iwe ozugbo enyi m nsogbu adịrọ. Ebe ọ bụ na Stella ga-emecha bụ nwaanyị gị ga-eme gị ịdị hapi akwụ gị n'azụ akwụ gị n'azụ mego Jọọ dị nke mma. Biko ayọọ gị jiri nwaanyị na-agbakọkọ ma n'oche a ị na-emebiere m oche. Mami, ka ezi ka isi ekwu ụtọ ife ọ na ezigbo arụ adịrị ihe ọ gwa gị. Biko Stella rapụ ya. Biko achọrọ m ije political meeting. Amarọ m mgbe anyị ga-eji nata. Mami, ka ezi ka isi ekwu ụtọ anụ ezigbo arụ adịrị esi ka ije political meeting ọ dịrọ ọnụ mma. Mami, ọ dịrọ ọnụ. Nne n'afọ ajọ ka ya nwaanyị a bụ nwaanyị afọ njọ ma dịrọ nwere ibe ya eme m nkwugharịba. Ọ dị nke mere iji ọnụ ga-ekwudo okwu a.
iji ọnụ gị kwuo okwu a icheta ezi ọ dị na mmanụ aka ifu ka o si adị onye arụ adịrọ iji ọnụ gị na-ekwu ụdị okwu a ichezogo ọ bụrụ na mmebe gị ihe ime m n'ụna mmebe gị ihe ime m ị ka ga-enwu ịkwụsịzi ịdị ndụ ilotezi ichefugo ihe gị na nwanne gị nwaanyị ma eme oge arụ adịrọ m unu wee debe m ka nwụọ n'ime ụlọ ọ bụrụ na ọ bụrụ ọzọ nọ n'ọzọ nọdụgo buru njebe ụlọ ọgwụ ama na akago m ịnwụ iwe nwụọ ọrụ ikwu okwu ị na-eme ka nnebe gị anya n'iru ọkwa ya arụrụ ana gị na nwanne gị nwoke ji ụmụ nwaanyị mụtanụ na-eme o nwere atụ ehem ọ ihe gị na nwanne gị nwoke mee mụ na Eliza ka anyị na-emekwara unu ọnya nwere mana ekene ka m Chineke a sị m ekene dịrị Chukwu na anyị enwerugo ọnọdụ ị ka na-anụkwa m ọ dị m ka ị bụ ọ dị m ọkwa dị ya ka anyị na-eme ihe tọgbọrọ ebe a sọ binye sọ ebinine ka gbasara gị na chi nne ejebe m onwe ebe iche ije jebe ebe iche ije hapụkwa onye a enekwana anya jebe ebe iche ije nwa apabagokwa hapụ nna ya nkwụgharịba ya sobe di ndị ọzọ ọrụ ya bụ akwụna Murukwu obele ka ọgwụ agbalị ọfụma. Murukwu Biko ife nne ya dị na-eme ịṅomikwana ya mara nke o si kopu ekopu n'oge a ọkwụnakazi mma nzukọ ndị politishans ọrụ ndị akwụna fefe nwee eziokwu nke a kazi ya mma dịrị Ikechukwu bolifa ono gwa kunyeli ala gwa kunyeli anya bala Mommy Biko obo bi kankan akọlu ikwensu balu ikwensu na dunu ogun awe kwensu Ikechukwu ogun awe onye we kwensu ebe egwu na atụghọ gị gị dubata nwa bụ oba n'ime ụlọ m ọkwan gwa be kwensu kunyeli ala giwa ifuganian Omekania. Omekania o. Imane na toka mana ngo. O ko za ngene nga kpoga ga abuji nugo. Aha ga me baba ba. Nugo. Kako di bianka. Onye kwa bo nwanya. Ni moro na modu bi huna. Eliza. Onye nyere ya ikikere ijụ m ihe m na-eme n'ụlọ m maka m jụọ ọzọ ị kwesịrị ịlọta ebe a taa ọkwa izu ụka abụọ na-abịa ka ị kwesịrị ịlọta gịnị ka ị na-eme ebe a Eliza tupu m emechi anya ma ugbu a mmepe ya gị na nwa nwoke shebe azụzụpụ ọkwa maka nwaanyị ka iji wee were aka gị chenne m ihe edaji akwa maka nwaanyị ka iji chenne m ihe Ikechukwu shebe azụzụpụ asị shebe azụzụpụ agụ
bịa atagbuo ya. Ka ife na-etikpozili ya mkpu kedu ihe na-etikpolu Ikechukwu mkpu ịfụgoni ya ihe ọbụla mmadụ ma ịgarịchakwa ichigatakwa ebe na wee bido ọkụ si adị aka ihe ụwa si adị gụnwa ka mma awụ Ikechukwu ejidebego ebe ị na-akwagharị na-esogharị ụmụ nwoke na-esusu ha ọnụ asị na ọbụghị gịnị n'enu gị ọ bụrụ na obi gị na-agwa gị na m ekwesịghịzi gị ntụkwasị obi dị ka nwunye gị mee ihe ị ga-eme ịmara ihe ụmụ nwoke nwunye ha na-ekwesịghị ntụkwasị obi na-eme mee ya gaa n'iru oge na-ete ha anya ị ga-agwa m ma ị ka kwesịkwara ntụkwasị obi ifuru ya dimkpa mmiri na-eri dimkpa mmiri na-eri ka ịbụ ụwa ọgbagọdụ gị ịsa ụzọ agba gị ịsa ịmazi nke ga-esi esi ọ bụrụ na ị chegharị ha kwupụta mmehie gị sikwa na mmehie gị wezụga onwe gị ịma na ị ga-anwụ ọnwụ ike. Daddy, mkpu ị na-eti ọ dịkwa na ekwu ọ maka aja agwa niile ị na-akpa ọ ya ome nji wee meta mmeta gwabịa nwa m gwabịa mụ na my mom anọgo n'ofu ụlọ idubete nwaanyị ijikwa maka nwaanyị ahụ idubete wee kọọ nne m dụka Daddy, mgbe ahụ ka m gbara n'ifuru ndị nna ya adọ maka aja agwa ị na-agbakwa na ụmụnne m ji wee si n'ụlọ wee pụọ nwa dị n'obi na nna Emeka wee pụọ. Daddy, nwanne gị nwoke kwa mbụ ọnkụlụ m Daddy, ofu agwa ị na-agbakwa ka ọ na-akpa Daddy abụdịla ụlọ ọnụ Daddy abụla ụlọ ọnụ ọsọkwa ga-amakwana nọ maka aja agwa ị na-akpa mgbe nne m ji wee chenji ya amakwana amana. Ikechukwu achọpụtago m na itogo okorobịa chọpụtakwa na itogo okorobịa ka ịtụ m aka n'iru mana ọkịnyete enyi ife oge na-atụ ha anya mụ na agụ ga-ama onye nwe ụlọ. Ikechukwu jebela onwe gị agbaghaalụgo gị emechi ebe nwere keeki m wetara gị keeki na agbamakwụkwọ agbaghaalụgo gị ifu gị nwa dị ha anyị na-afụ mụ na gị nọ n'ụlọ anyị edenye gị isi n'ime ọkụma ngwere akịtịkpọ ọ sị na ihe edenye gị isi na mmanụ mụ na gị edenye gị isi na mmanụ a ọkwa di na nwunye anyị ga-anụ ya anụ nwere eje gị gbara nwanne ya ọsọ. Nwaanyị ọma nwaanyị mara mma obi ya ma alọvụkwara m gị mana ndị egwu na-ekwete ka gị chọọ ka m gosi gị na m lọvụrụ gị ọ gburu gị onwe m ihe na-ebu ya ka esi n'anya ama m na ịbụ ezigbo mmadụ mana gịnị kwanụ mana gịnị oke ị na-anya ana m ayị ndị mma mmadụ ọ bụ maka ego ị na-anya ife m na-eme ana m enweta ego ihe entertainment m na-eme ana m enweta ego adị m oke ana m mma na-ekwu oyoyo kwere ka mee anụ arụ ka ọ bụrụ anụ arụ ka anyị mere onwe anyị aha nne m ọ nweghị ihe ị ga-abịa ube eji ata ọka nwaanyị ọma ọ nweghị ihe ị ga-abịa na-eme na-echerekwa n'ọwụ chere nwaanyị mmadụ ka mmụọ. My love, ọ dị n'obi ị kakwa ebe a sị m kekwana ị chọrọ ike isi m ke nke iru gị dịkwa n'ụtọ gịnị na-eme? Enwere ihe m na-agbarịrị na thing they disturb me so much. Ka ihe nwanne na-agbarịrị ma ịma nkọrọ your love ọ dị gị n'obi gwanụ m ka anyị tụlee ya mara ka it's business. And I'm okay sir then. Gwanụ m nna ahụ it's business. Ihe bụ nke gị bụkwa na nke m. So how you doing now? Thank you sir. Ị ma na mgbe m na-abịa obi m gwara m
na nrute hia aga m ahụ nwa ahụla gị ugbu a ahụla m gị Mama. Ogene. Kekwa ihe ọ. Kekọ. Mama, can you help? Can you help? Can you help? Baby, by inside the children. Mama, can you help? Yeah, Inanyaki. Can you help me? Inanyaki, Makagana. I don't know. Mama, onwe ka si mejo no gongo we fe melege. La ma kwa gi. Imejo mu. Na egbu ogi. Ma pigbu ogi. Na elie gi n'ala. O chie gaja. Onwe ya kwa nwande mmadu. Akilu. Baby. Akilu. Sweet. Sweet. Lawa. I'll come and see you. Akilu. Bita, asengi lawa. Ewa kwa la ma bia ba ozo. Mama, iye me kola ozo. Gene. Iye kwa nwande mmadu. Iye kwa nwande mmadu, mama. Nnamdi. Mama. M ga-akpọrọ gị ndị uwe ojii. Mkpọrọ gị ndị uwe ojii ha dakpọrọ gị. Nnamdi, ị ga-akpọrọ m ndị uwe ojii. Nnamdi, ga kpọrọ m uwe ojii na. Gị kpọrọ m uwe ojii. Ma egoro ya. Tinye na akpa m. Lụọ ya ka ụtara. Ị ga-eme ya, mama. Nnamdi. Mama, nye m kii ka m baa n'ime ụlọ. Nye m kii m abaa n'ime ụlọ, mama. Agadi mepe ụzọ. Mama, mepere m ụzọ ka m baa n'ime ụlọ. Nnamdi, agadi mepe ụzọ. Anyị ga nọ hịa. Mama, mepere m ụzọ ma abaa n'ime ụlọ. Mama, ka ihe nke a lepụtakwara nke akwa. Ka epụtakwara nụ nke a, mama. Ma gị ga-anọ hịa. Onwe ebe m na-aga. Mụ na gị. Mgbe ndị shọ na nwa ha alaala. Na-emepere gị ụzọ ma agaba n'ime. Ihe m na-eme uwe a bụ nkụzi ka m na-akụziri gị. Maka nkụzi tiara gị, ọ ga-abara m uru. Kedu ihe na-akụziri, mama? Nkụzi ka na-akụziri gị. Nke m ka mma. Mụrụ gị. Amụrụ m gị. Amụrụ gị. Akụziri gị. Nkụzi tiara gị. Gị mụta. Ịmụta ga-abara m uru. Lọta. Bamba. Ekwukwana okwu Nnamdi ebe ọzọ. Ị ka si wee gwa gị ya? Ị ma na mma Nnamdi gwara m na Nnamdi anụgo nwaanyị. Hey! Chineke na onwere ihe ma na afụfụ na na Nnamdi anụgo nwaanyị na Nnamdi gbatọsịa m ọ tọrapụ m. Imagine the insult. Stella, ọ bụkwa n'eziokwu Nnamdi loves you. N'oge ụfọdụ a na-enwekwa ọrịa nwa nwaanyị ihe gbasara adịnama mmadụ n'ibe ya. Nnamdi bụ onye nke gị. Biko emesịa gị na Nnamdi ka dịkwa na mma. Cassidy. Wetu obi. I don't understand. I mean, I don't know what to say. Amara m ife m ga-ekwu because ya agba amụghalị. Amara m ife m ga-ekwu. Stella, once ka njikere gị. Iwebụ mama gị ma bụ daddy gị. Mba. Ịgwabeghị ha? Okay, ọ ka mgbote na ọgwabeghị ha. Enwere ewe unu ga-eji sọtọ ihe ndị a out. Enugo? Ngani ka anyị bịa nawa. Naba ebezi. Ha! Makwa kamgbe. For a long time, tata isi ka ị bịa isi m ka ị naba. Nwere ebe ọbụla ị naba ka esogbuzi na ọ bụrụ nwaanyị, ọ bụrụ nke na-egwu egwu, nke na-adị egwu egwu, ma ọ rice ha ncha ncha. Sorry, I'm sorry maka ihe niile mere. Nsogbu adịrọ. Ọkọma agwasịgo gị ife niile. Ị ma na o nwere ife na-eziri gị eziri, okay ma? Ọ dadị m mere ma ọmị m ji wee bụrụ usuọkụ. Ikwuru eziokwu? M na-agwa gị eziokwu. Na mbụ ifu ka dadị m si iti ma ọmị ebe ihe na-akụ ya ihe akụ ya ka ebe iti mpa na-akụpa anyị. Ifu ka o si akụ ya ihe akụ ya ka ga-asị na ọ bụ oru. Ọ ya mere o ji eme otu ahụ si ọ kpachara anya eme. Ọ dịkwa njọ bebi. Mana ofu ihe mma bụ na mgbe na-adịrị anya ma ọmị m ga-akwụsị ihe niile ọ na-eme maka na ọ chọtaghị ihe ọ na-achọ. Ọ chọtaghị ihe ọ na-achọ. Ka m gwagoda gwa woman ọkwa ma ọmị m ezigbo nwaanyị ka ọ bụ. Afọ bụ m ezigbote nwaanyị dị ka ya. Ị ma na onye nwa mere m mgbe bụrụ ọdịiche bụrụ ọpụrụ iche n'ebe mpụta ebe my mate nọ bụrụ ọpụrụ iche. Ya zụchasị foto anụnwa si eme nwayọọ si na mbụ ezigbo mmadụ si na mbụ nke abụrụ nke ọzọ ma ọ mee mbụ ihe mere eme. Oke, ọ bụrụ na ọ bụrụ ezigbo mmadụ ka ọ ga-esi zụta onye dị ka m na-eme omume ka mụ ka ọ ga-esi mee. Baby, mama gị ozugbo mmadụ. I like Camila. Ọ dịkwa n'isi izugide nwaanyị. Cherekwa na ị laikiri ma ọ mee m. Chineke mee. Ị laikizi ma ọ mee m karịa mụ. Ọ ka wụ ọgọ nwaanyị.
ekene m ya na ọ dịghịzi zugide obere nwa zugide ya ụtọ nwa ozugbo agwa nọkwa n'ili awụ virgin at 24 chekene ya ụdị like ya ka eche m na dị ọda wa ka nye oge ka m mechie ofe anya nye oge mana chekwa ka nje oge ị laikere m maka na mbụ virgin ka ị laikere m maka ka m mara nọ ka m maka ma lọv gozi bibi makwa ihe nwe nwaanyị wụ virgin iche na ọ dị izi ọ nnukwu ihe gwago ụmụnne m ole wụ virgin ụmụnne m nwaanyị ole wụ virgin ha niile ka na-eri ọtọ gị ha eriwela ọtọ gị bebi ihe m na-agwa gị eziokwu ọ na-atọ gị ọchị keke okwu ọtọ gị nye anyị na-agwa nkịta bụ na ịlọ ọbụ na ọ bụrụ maka na mbụ virgin site na-ebi ebi ruo na-ebi ebi nya ịdị shọ nya ebutere gị nkịta ị ga-alụ akwa enyi m ebe a ji ebe kem chapụjekwana m apụje bara nje n'ime mba nwere nchije abịa m ka ihe eze na ego m ọ dị eziokwu onye nọ na-ekpọrọ m fonu na kpọọ gị na fonu tupu m bịa were ego m hapụ a na-ekpọrọ m fonu agba gị na fonu mbọsị m nwetara gị ego ụlọ m na wụ bankị ị na-ekpọrọ m na asha gị bụ were ego ma agbarịakwa chọkwa na ego gị dị ga nọ nga biro kemgbe m ga-abịa were ego mgbe bịanụ next week ọzọ Helen achọkwa m bịa next week ka ị ghara inye m ego achọkwa m ka ego asere mụ na gị agwụkwa m gị ihe agwa mgbe m na-enye gị asere mụ na gị anyị kụrụ maka 10,000 maka 10,000 ọnwụ biko achọkwa m ịrashi next week bịa were ego gị biko oke m na-arazi nshi isi na na-ara nshi next week were ego gị na Helen isi na na-arazi nshi na fon mebesi anya mbịa next week ọ bụ na inyere m ego ahụ na ga-emeju ihe afọ ịhụ ya nye nsogbu onye nsoma ebinyego nga kịta inyezi m ya bụrụ ibiri ya iji wee tee ude onye akparị ọmụ onye bụ biore ego even federal gọọmenti Nigeria ndị niile even America ndị eji ejichi ụgwọ maka 10,000 naira mana aga aṅụ mmiri domiko ya n'isoma mkpọrị 10,000 naira So elegance, no time for kitchen.